Here nini na forever kita factories, companies, both left and right, companies everywhere, both left and right. Watch akita kifuka workers here na aba. Boss so akita na half na be drop workers here na aba. Ono we take be start mgbede. I gafete na ebe a nwete people, nwete workers. Company and factory na ebe a is more than 200 pieces. Individual companies or government factories. Okay, for their both left and right. Well, this is village, yo. About this kind of company, factories here in a village. Compares here in a city. Oh, to a kobodo kwesrede. Obuno na Igbo kita. Iga na for about 5-star hotel. Akushia no Borg hotel. Polo nwunye mmadụ bịa taa hotel. So say ebe ga na n'iyi. Oye ndị ji ego na alụ ndị Igbo ibe ha. Alụ odogwu bitas ọ bụ na ọgara ahịa. Alụ action bitas. Action bitas agaghị ahịa. Alụ okongwu bitas. Sọsọ ihe na-ekeni amụ kenye gị ba hotel. Na sọsọ n'iyi. Ọsọsọ ulu ndị Igbo bala ndị Igbo ibe ha. Ọga ndị ọga. But enwe ofu mkpụrụ uri bala ndị Igbo. Mmadụ ya agụcha akwụkwọ na Igbo bughari na certificate ya. Enye na certificate ya. Onwe ihe o eji ewe alụpụta. Ne ya. Nke a na-acha blue and white bụ ebe a na-alụ mmiri. Water dispenser. Agwaghị how many workers nọ na this company, this building na pianti na. Ọ bụ na na Igbo ihe na-afụ bụ 5-star hotel. Ọsọsọ ya ihe na-afụ na Igbo. Sọsọ ebe a na-ana n'iyi. Nkọlọ everywhere. Otu aka obodo na-adị onye gụcha akwụkwọ ozugbo nweta ọrụ. Individual company ọ bụrụkwa government factory which one dịkwa ya. The reason ji chọọ ka ị ga-elu ife this guy na-ekwu ebe a wee bụlụ na ife abụ country ebe mbi and ife abụ ife na-agwa unu every now and then in this my page. Ngwa unu si unu na Dubai a ị na-agba aga, America, Canada and UK na ọbụlọ the government alone melụ all those countries ji ma mma. Ngwa unu si unu na government contribute only 30%. Now the 70% of ife in all these countries here about millionaires and billionaires from that country. All fan develop, all fan build, they donate millions upon millions to the government. When working with Facebook, I give example. Ebe na nwunye aji more than $200 million donate to government. Jeff Bezos, $250 million to the government. There are many uncountable, both men and women, billionaires in America, in China, in Canada, in Dubai, in Australia. They are given billions and millions of dollars to government to beautify the country, including churches, all these hospitals and ambulance now, even a fire truck, Nkobon cross, or church in where follow chaya. For their cross, it goes that now this belonged to church and it was given to government for free. Eager in the Western countries, eager for so many hospitals, ambulances, fire trucks, many buildings, alochaya, only cross logo, kogibu, or church na aloya, alochaya or zoya, in thousands, in numbers, a government. The citizens are enjoy for free. Iwen sobu ikpo ambulance for free. Iwen sobu ikpo fire team for free. Iwen sobu igo n'ọgwụ for free. Churches na lawyer nye government for free. But your churches in Nigeria na alu schools, hospital only for their pocket. Wickedness in the highest order. Your billionaires ewele gufane melogi sure. Nani hotels and churches in the Western country, if a government is able to create an enabling environment for international investors to come in and invest, local investors to invest, to make the country beautiful, to make life easy for the citizens to enjoy, your billionaires and your political leaders, Nezure go give Zuria Faga abroad the government invest. Your billionaires and your pastors and your government are bolo and international investors in the Western countries. Like all these factories in our favor, majority of them only belong to your pastors
your billionaires, and your political leaders. They have investment scattered all over the world. But Lapuzie Anebo, Nigeria empty. This is if no every day now, Wagi Nkuchaya Ibomi. Lack of no job, but the reason on crime, Jujuput everywhere. Today, Imo State Governor Ataigo Zabonato. The same youth, Igbo, aneme video, Neto Governor Hope Uzodema, simply because Nandi Atairo Zokobo feel simple road, not the package sophisticated. These are the same governors, Nebuno in thousands. The same governor who doesn't care about you. The same governor, Nebusindimo, a governor well billions of naira, when in this Siena, Ijiga met better in Saudi Arabia, but no factory, no company, no roads, no water, no steady power supply, no hospital, no ambulance, zero, and a boogie in thousands. Kobe Enugu Kobe Bon State. People now in thousands every day. They send this governor Sane Boogie, Fabugidegi Bucha, or in a process Ibugi, Fato no around Tayalago Fuzo, cheapest road, ne quality. The same Utah, Anakwaka, ne Prezifa, name video, ne Kenefa. Igbo youth are the most useless set of people. The most useless set of people. And we don't know why. Afu begi mundi dali iberibe. Ndi dinzuzu. Nenu wa. Like Igbo youth. The greatest in dinzuzu. Nenu wa Igbo youth. And the gidi butenzuzua. All Christianity. Aka na wogenisi. Kedu ndi love Simon Ekpa. All Christians. Kedu ndị na love governors, political leaders, ndị na-praise fa, na-promote fa, na-support fa, all Christians, ụmụ ajọ mmụọ, ụmụ anụ ọfịa, ọ naanị Igbo Christians. O nweghị ezigbote onye omenala nwere ike support Simon Ekpa, nwere ike support any Igbo governors, not even Peter Obi. All of them now support Simon Ekpa, all our Igbo political leaders, all naanị Igbo Christians. The greatest useless people, zombie and Igbo or Igbo Christians. Christianity is our problem.